afternoon, ladies and gentlemen. Good afternoon, men and women of goodwill. My name again still remains Onyebuchi Nwashiburu, be known as the Great Seer or the Sea of the Seer. Ndibani, Biko, let us talk about what is bedeviling us. Mazi Nnamdi Kanu have been transferred to Sokoto prison. Sokoto prison. Okay, Mazi Nnamdi Kanu have been transferred to Sokoto prison, and they judged him yesterday. Nothing happened, so they transfer him. So, Mazi Nnamdi Kanu have been transferred to Sokoto prison because they said he committed a crime that is not even written in Nigerian law. So, network don't they teach me brain. As he depend them, he go they sweet us. The way, no only them know, no only network know what they want from me. So, let me handle this very program. Hit the like button and share. Hit the like button. It's very, very important that you share this very program across many platforms. They said Mazi Nnamdi Kanu committed a crime in Igbo, and they judge him in Abuja. They transfer him to Sokoto prison. It's very, very... Now, let us go towards the people that contributed the things that Mazi Nnamdi Kanu is facing today. But before we go into it, this man is the Oba of Lagos. This man here, this one here, on top of Mazi Simon Ekpa, is the Oba of Lagos. This man said that he will throw all the Igbos in the lagoon, which is a terrorist. He will buy the Igbos and throw them in lagoon. Nobody have ever arrested this man. This man is walking freely. As I'm talking to you now, nobody have ever arrested him. Oluomo of Lagos, the Aboro, the Tunumbu Stog, said that any Igbo man that did not vote for them, that they should flog them, that they should buy them, that they should do this and do that. Up to this very moment, nobody have arrested Oluomo. Then Igbo king is still rotting in jail. Forget about this one that Cubana chief priest is saying, oh, this and that. All these things now pure plan. All of them plan them. What have they been doing? Have they been showing money? They were quiet, waiting till they convict Mazi Nnamdi Kanu. They will say, oh, you are biased, this and that. So that people will say, oh, this man, look at this man, he's a good man. All of them want Mazi Nnamdi Kanu to buy ab initio at the beginning. Now all of them want Mazi Nnamdi Kanu to buy. But on this very program, I'm not going to spare anyone. Hope Uzodimma, all the governors, Uchechi, this Kanu Takano, they were all the people calling on Mazi Simon Ekpa, buy Mazi Simon Ekpa, buy Mazi Simon Ekpa. If you see the type of propaganda that these very people were running, you might think that they have anything to do that Mazi Simon Ekpa is obstructing. They told you people, oh, Mazi Simon Ekpa have become the problem. Christian, I see you. Okorie. Mazi Simon Ekpa have become the problem. He's obstructing them in what they are doing, this and that he's not doing anything. They that are doing something, Mazi Simon Ekpa don't want them to do anything. You will think that these very people we are doing something. Or you say, Tigun, I have told you people now, see, bus stop. Our own people, hit the like button and share this very program, please. Share this very program to many platforms. Our people,
they were crucifying Mazi Simon Ekpa. At this point in time, when Mazi Simon Ekpa was here, Nigerian media was running propaganda. Oh, Mazi Simon Ekpa is a wicked one. Mazi Nnamdi Kanu is evil. I mean, Mazi Simon Ekpa is a wicked one. Mazi Nnamdi Kanu is good. He's good. They kept him in detention, telling you that he is good. I was telling you. Na ha nwa kpara aka kpata Mazi Simon Ekpa ejidete ha atụọ Mazi Nnamdi Kanu nga. The reason why iji ahụ ha na-adango everything bụ because Mazi Simon Ekpa aka akpatabeghị ya. Aka ọkpatagokwe Mazi Simon Ekpa ụnyaahụ arọshizie ma tụọ Mazi Nnamdi Kanu nga buruzie na-ebula Sokoto. Ndị Igbo ihere mee ụnụ. Tomorrow asị ụnụ echi na terrorist wipere gburu ya. Marakwa na terrorist abata n'Imo State. All of you that calls yourself a billionaire in a business, or business ka ị na-eme ihe anọ n'ọsọ. Maka Chineke kere mụ na gị. You will be on the run. Because those people will not even spare you. So ebe a ga-eri dik ka a na-aga ịtọm, ka a na-aga ịghara. Who will you run to them? Kedu onye ị agbagakwu? Who will you say that this is my own person? Ihe na-ekwu okwu ndị Igbo niile. We supposed to be like Ukwu Aziza. Abịara n'ala Igbo, kụrụ ndị be anyị, akpọ ha ndị Rivers, akpọ ha ndị Delta, akpọ ha ndị ihe a. That is the reason why nji anyị kele Ned Nwoko for rubbishing that thing akpọrọ Delta Igbo. O destroy ya. So no onweghị something like Delta Igbo. That this is what happened. But other of our people, anyị ji aka eme onwe anyị. Anyị ji aka anyị eme onwe anyị ihe na-eme anyị. Ihe na-eme anyị shi anyị n'aka. Sabo ọnụ anyị n'ọbara. Now, lee Uwazuruike. Uwazuruike amịkpuona. He have turned a good man. Uwazuruike kwugidere okwu sị na ya oya emecha Mazi Nnamdi Kanu ihe. Gwa na onye buru ya ụzọ shibe ite na-ebu ya ụzọ enwe mkpọmkpọ eku na mkpọmkpọ ọkụ. Na ọ ka na-ekwu okwu na anyụrụ ya mmamịrị na nke a ya eme ya akarị nke aha. Na ya oya agwa ya na ya ọkụchara ihe kpụọ ya n'ala. Not too long ejide Mazi Nnamdi Kanu. Uwazuruike bụ onye na-apụta asị ụnụ na Mazi Nnamdi Kanu bụ a terrorist, an international terrorist. We will not forget. We will not forget. Kedu ebe Uwazuruike nọ? Ọkwa Uwazuruike sị ụnụ na Mazi Nnamdi Kanu na-edistọbụ Biafra ọ na-enweta. Ele Biafra ele Uwazuruike. Ele Biafra ele Uwazuruike. I am here to let you people know that most of the people unuma bụ sabo ka ha nọ. Sabo na-eri ha ka ha ji eri nri. Sabo adịbụ akagbu onye ịtọ ire nwanne ụnụ tọrọ. Now where will you be? Ken ele nwanne gị. Ken ele nwanne gị. Ụmụ sabo. Ụmụ sabo ekwensu bụrụ ọnụ. Ụmụ sabo ekwensu bụrụ ọnụ. They sold their own kings, their own blood, their own people, just for penny. Just for onye rụkọlata ka ezi ihe a na-akpọ canopy ya na-aga ụla. One thing na-ekwu okwu ya bụ Igbo race. Ha nọ sị gị, ala Igbo na-agbagharaghara. Simon. All of them we are saying that Mazi Simon Ekpa is a terrorist. I told you that all these very people saying that Mazi Simon Ekpa is a terrorist, Mazi Nnamdi Kanu over here, they never loved Mazi Nnamdi Kanu, but they will hide their feelings. Ọkwa ha sị na it is not possible, no. Eme ihe a na o nwere ihe a ya eme. How many days have gone? Even your DOS, you no longer see them. Ha miana, because there is nothing. All of them vote for Nigerian government. Mazi Nnamdi Kanu ebula na Sokoto. Kedu ndị bara underground? Oh, we are underground working. They went fly all the way to Finland to bear witness against their son, Mazi Simon Ekpa. To bear false witness
Kanu nta Kanu unu na-ele ebe a na ụmụnna celebrated that na Mazi Simon Ekpa aga na nga. They said, oh, it's very good for him. Because of Mazi Simon Ekpa, they could not prosecute Mazi Nnamdi Kanu. Ihe apịara Mazi Nnamdi Kanu kwa life imprisonment. Mana ọ bụrụ na ha kwanyere Mazi Simon Ekpa ọkụ n'ukwu, akwadoe, nwanne anyị na-emeta ọfụma, they will release Mazi Nnamdi Kanu. All along, they have been delaying, saying, oh, let us release him. Maka ebe a na-agbado aka wee na-ekwu, release Mazi Nnamdi Kanu ka ihe na-eme wee kwụsị. Nigeria ma the type of ndị ihe a ha na-eluzu di ya. Release Mazi Nnamdi Kanu. Ha agbado akpa ebe ahụ. But since ha sabotage Mazi Nnamdi Kanu, I mean Mazi Simon Ekpa, bupute ya egbuo. Ka m gwakwa unu nke na-eme, Mazi Simon Ekpa, Nigeria na-aga secret in order to bring him back to Nigeria. Ka anyị nọrọkwa ebe a, ịma ana m ekwu ya, maka nke mbụ na-ekwu okwu, unu nọrọ ebe a na-ele mkpo. Ndị na-eso the sabo Ngozi Orabueze, oge nkere, is Nigerian government agent. Onwe ihe na-esere mmadụ na abụọ. They are working for Nigeria. Doubt me at your own peril. Iche no ụmụ nonsense unu na-akụ ebe a. Unu kọba kọcha anọ m ebe a. Ihe na-ebe ya na-ebe. Because you had to learn. At least anọ m ebe a na. Those people, I will not watch your video. I will not watch. At the end of the day, Mazi ihe na-eme ha, ha na end up watch my video. At least I will not watch your video because you are against Genkere, you are against Ngozi Orabueze. If you see Sabo, won't you know Sabo? Sabo biara ahịa. But mụnwa bụ nwa Shiburobi. Anọ m ebe a, anọ m agba 5 and 6. Anọ m ebe a na-ele ha. I am Onyebuchi nwa Shiburobi. I am here, monitoring everything, just like a monitoring spirit. The kingdom of God suffered violence, and only the violence one taketh it by force. Hit the like button and share. Now Mazi Nnamdi Kanu will be taken to Sokoto prison. All these very people that we are making noise, Chinasa Nworu ebe ka ọ nọ, Chike Dozie m ebe ka ọ nọ. Ọkwa ha gwara unu na o nwere ihe a na-eme. Ha gwara unu na o nwere ihe a na-eme. Ha eburu aha na CRC. Onye gwara gị na nna arụkọ with CRC? Ụmụ oluku. Unu ya dị kata confused ndị be Ogenkere na ndị be Ngozi Orabueze. Do you think that I work with CRC? All of you are the same. Both CRC, Ogenkere na Ngozi Orabueze, all of you are the same. Also, ndị be CRC. Who told you that I'm working with CRC? You will end up being confused. You know, that confusion unbutere na ala Igbo. That confusion unbutere in Biafra struggle. Oh, ya no na wondare can they buru battery ha. The Biafra struggle. We came on the Biafra struggle to actualize Biafra. Manun jidere Biafra struggle, manyi hunala. Jide Biafra struggle for yanshi. Jide Biafra struggle, manyi. At the end of the day, Kene le one leg. Amahim. In our jum, Abumonye nche one leg. Now, Uwazuruike, all the propaganda Uwazuruike bugide propaganda. Mazi Nnamdi Kanu asikwa nka, Mazi Nnamdi Kanu asighi nka, Mazi Nnamdi Kanu asikwa nka, Mazi Nnamdi Kanu asighi nka. Ebugide ụmụ propaganda abụcha. At the end of the day, where is Uwazuruike today? Ọnọzi ghọrọ onye ọma na-agwazi unu, this and that. Ama m ọka akwụbe okwu. He said na ya oyemegide Mazi Nnamdi Kanu ihe mecha ihe ya aga nga. Is Mazi Nnamdi Kanu not on nga? Oya pụtakwa bupụta another one. Unjekwe support oya na. Maka I see our people brain ha anaghị arụ ọrụ. Oya pụta bupụta another one.
You are saying the truth. Because most of you are confused. You don't know what is happening to you, and you will not know what is happening to you. Mazi Simon Ekpa, over and on now, Mazi Nnamdi Kanu will never be jailed. It's not possible. And let me tell you the truth. All the governors, you will see them. Only over they go in here. Only shall condemn Nigerian government. Oh, this and that. It is all of them plan. All of them, it is their plan. Hey, they will go kwenke hana. Makahama na very soon you will forget. Esen de go nke ono jablata. Nke gara China. Sige na yo jeri importation. Yes, oh, let us leave that. The Mazi Nnamdi Kanu's sentence is distraction. Chineke kpo yoku. I understand. Mgbe na enwere ihe a, ọ ya amapụta ka ihu. Buru brain ndị mmadụ buga ha another place. Because many of you don't know the type of game I na-agba on social media. I say, oh, na Mazi Nnamdi Kanu's this is a distraction. No nwere issue eji n'aka nke a na ibia. Mazi Nnamdi Kanu is never a distraction to us because we cherish him. We love him. He is our number one. To me, he is my own Jesus. They send him to Sokoto. Many of you don't know. There he will face too many torture. They have restricted him access to phone, restricted him access to internet, restricted him access to television. Imagine such a nonsense. Now, when the man Anna Boshe Gumi, this man no eba. This man came out, snap picture with terrorists, non-terrorists, coming out to warn everybody. Don't call them terrorists. They will get angry and buy many people. They will get angry. Oh, I am talking to them. They have a listening ear. Up to this very moment, Shegumi is still there. Ndị Igbo ihere me unu. Unu bupute nwanne unu ure ya tọrọ. Unu na-aga, unu na-agba udu ahịrị. Ọ bụ m nke a bụrụ nke ọzọ. This guy a na-akpọ kedu aha ya? Cubana chief priest. He went and knelt down to what are they? Shetima. Shetima is the creator of Boko Haram. Shetima was part of those who created Boko Haram. Shetima, I know voice Shetima, how to impoverish the Igbos and make sure that they suffer. In that voice, we understand the plan. Haji Webia, how the Igbo Yeshi Ataho. He went and knelt down for him. Then why can't they support their own brother? Give them all what he needs in order to actualize the freedom. That we almost get there. Have propaganda too. Oh, these very people are terrorists. They are terrorists. The woman nke highway, nke kuna highway, up by now they complete. Essendry. Deceive. They were there. All of the people known on social media to ego, they were there telling you, the men on the ground are terrorists. They are terrorists. They are this and they are that. Now what is happening? Offer obere, ndị Fulani yebido ọrụ. This year, manage ya ahụ ya n'ala Igbo. Ha yebido ọrụ. Ọsọ gbara ihu ya agba azụ. You go run. I am telling you, you will run. N'ala Igbo be nna anya. Ọsọ ya aba mana gị ọkpa. Maka, it doesn't mean na ọ bụrụ na ihe ọpụcha ha to sabotage your own people. No so abido na ya speg, ya say, oh, no nya help. No, they don't do it like that. They have used you and they are dumping you. You will live to regret what you have done. The chaos, how you have betrayed your generation. You know, the ihe ya na agbagi n'isi Igbo
onye Fulani na-achị ehi deceive gị. Faa! Faa! Were ọsụ hịa kpọchie ụnụ anya, onye Fulani na-achị ehi deceive gị. Tụa gị na-eke n'orie n'afọ. Fulani na-achị ehi deceive gị. Echi gị pụta sị m, I am able-bodied man. I am able-bodied man. Onye na-achị ehi deceive gị. Where are those people sharing voice on every WhatsApp? Oh, Mazi Simon Ekpa, la yeshie nwude Mazi Simon Ekpa ataya. Na Mazi Simon Ekpa is this, so no yenwa mere Mazi Nnamdi Kanu ji ga-enwetebe justice. I was here telling you, na ngwa ha megidere, that these very people never love Mazi Nnamdi Kanu. Ngwa emegidere, betray Mazi Simon Ekpa. Inu na Mazi Nnamdi Kanu ya aga nga a sentence to igbu ya. I told you. Kedu ihe Chief Judge gwara gị? Na sentence Mazi Nnamdi Kanu kara ịbụ hanging. Not to buy, but na ya na-eme extend the mercy to life imprisonment. Kedu mercy no there? What is mercy? Keeping somebody for life, honorable and tying the person immediately. Which one is better? Kedu mercy no there? I'm letting you people to know. Most of our people will never repent. Especially in that nation. Most of our people will never repent. Especially in that nation. We are government now. Oh, I need a photo with Ndocha. They will never repent. There is sabo in their blood. And I will always tell all of you. To stop Biafra. If you like, become a sabo to Nigerian government. You can never do anything to stop this very freedom. Do you know why? Elohim have determined that this very freedom will come. Elohim have determined that this very freedom will come. And it will come. Oyabia and Obiago. There is no two ways about it. But I want you people to know. Nakanu Takanu. Uchechi was a complete Nigerian government agent. All the things are Hana Korogi. Oh, Mazi Simon Ekpa is this. No mere here, menkozo. Guru. Do you now know that the reason why Haji get sentenced Mazi Nnamdi Kanu was because there was Mazi Simon Ekpa. Ana emehe overwhelmed with gorilla. They said it, gorilla tactics. And they have brought Ngozi Orabueze them. Ogenkere them. Are you still seeing gorilla to you today? You are not seeing them. Oh, we are the one paying men on the ground. Do I see a men on the ground in our war? Where is the work? You are not seeing anything because they have completely emasculated the people on the ground. Ngozi Orabueze came on social media. Go on and have a terrorist. All boils down to Mazi Nnamdi Kanu. They want to weaken a weak, a man attacker, striker. The reason why you wait to aka na since Mazi Simon Ekpa, because of those men. Immediately, Hammer increased the volume of propaganda. Increased the volume of propaganda. Between our criminals and everywhere. Are you not seeing what is happening today? Apasana judgment. Because there is nobody that will revote. And since here, no revote. Saturday, oh, Nigerian government will not do it. My combos age a corono de alco. Nde buru battery. Zuzuruque no Saturday. Saturday, ye Zuzuaga. Mwabingi when Uche. I created a government on social media. 1 year.
no delegitimization of the terrorist. Oh, we have a Commander Caterpillar. I have told you people. Kedika the people baragebo yeshi awagembo. Kedika ndi sigi na ha nuno na acho Biafra chobuo no nguno na Biafra. Yeshi abiazi so no na ha na enwetere uno Biafra. Ana enyekwe gi good voice eji eri gi mugu. All those threatening voice ha na enyebugi have disappeared. That chono Biafra chobuo no nguno. Na enwete uno na aya egbu na aya ato uno. That is the type of voice ha na edobe. Man, now, all of them have disappeared. That voice have disappeared. They are no longer giving it. Because they want to pretend as if they are part of you in order to riegimugu. Obruni follow the turnout of events. Iya mamwe okpontunuru ago ka haji we mapụta. Nwa nwanyi ogiri na Nnewi. The people going ahurum ihe a na-asa na report na soso chọba m na ọmụnwa bụ ihe a. Ndị niile egburu na Biafra onwe na onye igbuchara Biafra kwenchi ya. Anyị ka na-egbu onye a na-apụta. Ị ka na-egbu onye a na-apụta. Biafra will come. You cannot quench it. Biafra will come. You are dealing with the spirit of Biafra. And it will come. Mgbe ebuchara Mazi Nnamdi Kanu. Ọ kpọntu n'uru agụ ha mapụtara. We are gatekeepers. We are gatekeepers. I want to protect Mazi Nnamdi Kanu legacy. Mazi Simon Ekpe is a terrorist. He don't want to obey. He don't want to. He is sabotaging Mazi Nnamdi Kanu. We are here to kill. At the end of the day, the people who are telling you that they are protecting Mazi Nnamdi Kanu and protecting the structure, they were the ones to go on social media and begin to insult that person. Begin to insult Mazi Nnamdi Kanu, calling him all manner of names. The same thing happened. Mgbe ejidere Mazi Simon Ekpa, o nwere ndị nke pụta kwuru sị gị, oh, we are the loved ones of Mazi Simon Ekpa. Everybody knows that I call him my boss. And I call gị ma nke na-achụgharị nwunye pastor, nke gara aga kuchie nwunye mmadụ. Somebody that took somebody's wife away. Nke a na-akpọ akpara nwa na-eso oge nkere. Ha na-achọgharị ndị ọcha ha na ha na-ese picture in order to deceive you. Keep on being here and following them. Fage! Bingos! Ị na-eso Ngozi na-eso oge nkere. And the CRC. Ha niile bụ the same. Ndị ọnya akpa Elios. Ask them how far. Ndị CRC ọkwa ha na-ana ego. Kedu the men ha ji arụ ọrụ? Nobody. Onwe single person ha ji arụ ọrụ. Ndị bụ oge nkere na-ana ego. Kedu the men ha ji arụ ọrụ? We are the ones giving men on the ground ego. Ayọpụtara ịbịa na-eme onwe ihe a na-arụ. Ndị be Ngozi Arabaeze sị gị, we are government now. Whose side? Kedu ihe a megoro? Fulani abatago. Mazi Nnamdi Kanu ebudara na Sokoto. Sokoto ihe ebudara ya. One of the things I kwuru mgbe ejidere Mazi Nnamdi Kanu is to keep on pressure for them to release him. Kedu ebe the pressure nọ today? Ihu n'azụ, sabo kanko. Ihu n'azụ, sabo kanko. Children of perdition. Ụmụ ekwensu bụrụ ọnụ. Nọrọ n'ihu na ọ n'azụ. Na-ajụ gị, sị gị ihe ọ ya eme mmadụ ole ọ mara ihe. Sentence ana Mazi Nnamdi Kanu. And there is no revolting. There is nothing. There is no man that come out to say no. We are doing this and doing that. Saturday ya abịa. Saturday ka ha ya akọrọ gị. Hey, they go very good welcome address. Ha ya eji anaghị ego na Saturday. Ha ya ebidogo n'uwe sị, the Nigerian government kidnapping of Mazi Nnamdi Kanu, taking him to this is very, very condemnable. We are going to do something about it. Okay, we to ego. After all, before you napata custom ego, iya agba ya ọgwụ. Before you napata custom ego, iya agba ya ọgwụ. Ihe abụ ọgwụ a ya agba unu in order to eto ego. Na-ajụ unu how far? How far? Saturday bịa gaa na agba unu ọgwụ nto ego. But let me tell you people,
I am very certain on this. This very freedom, you know, get as it go be, it must come. Because Elohim, the creator of heaven and earth, is God and not man. I have told you this, and I will continue to say it. God bless the indigenous people of Biafra and conscientious people in Biafra struggle. At this time, every adoration in Biafra land, every gathering in Biafra land must be protected. They will attack any moment from now. Doubt me at your own peril. Oge Ruona. Time of attack Ruona. They will attack and it will be bloody in any part of Biafra now. Mgbaha kamaran onye ka iya akpọ ibere akwa ongozi ka iya ebegara onye Nigerian government tiri o wepụtara unu public account wee gwa unu nje TV ego dia number 1 ihe ji wee make public bụ ka e wee nwee evidence aye provide in court ma oge ruo ka happen say oh you did not know. They will tell you that but a tweet of this so published it. And you went there to sow money. Therefore, you know. For evidence and for documentation. Because our own people don't know. Mana eri ha mugu. Ana eri our people mugu. They don't know. Instead, you that is telling them, they will fight you with everything in them. They will come against you. They will tell you that you are the one killing them. Because they were confused and they were desperate following those who are leading them to the by. Finally, to you that is listening to me, anywhere that you are, get ready. Get protective measure in your own village and town. Our bushes have been taken. Tell anybody doing adoration na la Biafra, ya prepare ebe na eme adoration. Ya get people to protect because agwo no na akreka. You are doing any night vigil in Biafra land. Protect that place. Agwo no na akreka. Aya sundi ba ya aku. And aya agwo. Aya agwo no boa. Because we are backstabbers of our own people. One negi na emetofu mu instead of igbakwuru one nega, you feel too big. Ọmụnwa ịmakwa onye mbụ ọmụnwa ya agbakwuru ya mba nwanne m atosiri ịbịa wee bie ya aka n'isi gwa nka everybody na-azọ right as if na-azọba right you are in the place to ịzọ right. Ọchị na-eme eze onye chi mere eze enwere anya ntaji. Chukwu mere Mazi Nnamdi Kanu eze and we took him. Chineke mere Mazi Simon ekpe eze. Ndị niile tajiri ya anya gwara gị na ha na-eme nke a na-eme nke ọzọ. Ask them where are they? Agwa nọdịgo n'akịrịka onye ọbụla n'ọsọ. This very freedom ya abịa, but it will come when we might have learned in a hard way, because I need to relearn in a hard way. Till I come your way next time. Remain blessed, please. My name again still remains.